na mụsị gị na enye igwe adịrọ na ọkụ mmadụ abụrọzi n'ime aja ife maka na ị na-eme omenala ya n'afrị ka ị mara amalụ gaanụ ntị ka nkọwalụ unu ibe ma brọda gee ntị ọ bụgodo uli na enyi gị nwaanyị jere iwepụ afọ wee webe problem ma o wepụ gị ewepụ oredi iwe ka isave life ya ọ bụna ngụwa ji dị money ị ga-esave life ya mana mwepụ afọ ịma na ego ga-adịrị ya nwanne nna ya mebisiri ihe dịbe ha anya ụmụ ihe alọbi na-agụ ma akparịbụ unu ga-edute ndị na-akpụ alụ na be unu akpụcha alụ wee dozie anya bụ akwali ọmụmụ ma ndị otu ya nwa bata ka afọ ije wepụ ị ga-atacha afụ n'ụwa gị ọzọ ọnọdụ gị na-ịbata ịkpọ mmadụ kuu maọbụ si ya kpọọ onye afọ onye ahụ gbalụbịa si agawa na prank ọ nachi ya azụ ịkpọkwa onye ọzọ onye dị bizi na-emela onwe ya ife o nwere famili ebe ndị ọzọ ọ ga-aga o nwere so many families ọ ga-aga aga amụta ya ị nọrọ ebe ahụ bikos na mgbe ị na-ewe ibe na mgbe unu na-ala di na nwa ka ị na-akpọ ịmara na nwoke na nwaanyị lawa di mana ịkpọ ọwọ nwa ị na-akpọ nwa oku ka ọ bịa ọlụla dị ka eji amụta nwa so mgbe ọ bụla ị labalụ di ịkpọbago nwa oku ka ọ bịa nwatakịrị kpazialụ bịa ije wepụ ya si ya pụọ na ga chọọ ya ọbịa ọzọ esi ya pụọ na ga chọọ ya nwata ahụ na-ata gị ahụhụ necha na-ata gị ahụhụ paakị ya ga-edebe gị n'ụwa gị ọzọ ọ bụkwa sọ n'ụwa ka ị ata ahụhụ ya ọ bụkwa sọ n'ụwa nka ka ị ata ahụhụ ya o nwere ndị ga-ata ahụhụ ya n'ụwa nka bụ na emebe na ba ama mmụtazi nwa chacha cheki onye ọbụla agwa gị n'ụwa ya mbụ chie na-egbu mmadụ onye ọbụla agwa gị n'ụwa nke izizi na chie na-egbu mmadụ cheki ya life ya oge eji eze na-ekpe ekwele so in the conclusion of the whole thing na ikwulu tata bụ ka ị malụ amalụ na mụsị gị na enye igwe adịrọ na ọkụ mmadụ abụrọzi n'ime aja ife maka na ị na-eme omenala ya n'afrị ka ị malụ amalụ ori a ị na-ezu na adịrọ gị na maka onwe ndị mmụtala ori amụta ọ bụ na ori dị gị n'akala ka ị na-ezu ori onwekwa nete na ịbịa ụwa ọzọ dị plain I'm telling the truth maka ị makwa na a na-akata ori n'akalaka uwe adị ezu oke onye ọbụla uwe anụnwa ewelele ndị tụịla atụị onye aga na-eme nke onye ga uwe ama nzu oke a eweli ndị ori uwe onye akwụna o nwere onye akwụna dị n'akalaka ya o nwere onye ori dị n'akalaka ya onye bụ ori dị n'akalaka ya abụ ya ọ akpọchi anya akpọ ya anya ị na-adị surprise kadịzi onye a na-ezu ụdị ochie ọ bakwa nga ọpụta ka onye na-ebe eli ya ifi ewe connection onye ori wee connection unu zuo na-ana ikezie mbọsị polisi ya abịa ewunu wee ike n'ori otu a na-aṅụ mmanya polisi bịa ha na ometụ ya na-arụ ọ bụrụ ọgwụ maka gị na ọ dị n'akala ka chi enye ya lat na polisi na-abịakwa vum o disapia na ịma mfe ya onye ọbụla na-ezu ozugbo ori chie na-ezu onye ọbụla ya ori dị n'akala ka chie na-eduwe ya ka m kpọnye line ka nza call for some time. Hello odogwu nwanne m sọbalị dudu baba odogwu biko enwere agbamụgwọ kwenyere echi Istanbul akpọ okay enwere m ajụjụ na-atọ ma ọ bụ ofu ụbọchị patani ihe anyị kụzi tata okay nke bụ ọ bụrụ na onye ụwa gị nwere ife o metere ịma na a na-ada aka na-asịba na onye ụwa nweta ife na a ga-ebe ya ikpe yes period of time so onye ama onye a ga-echi atọ ụwa ọzọ yes ọ bụrụ na onye a nwere ihe o metere ọ ga-echi atanwu ụwa den onye ọ nọziri ụwa atawazi afụfụ ihe ahụ o mete ọ dị ị ga-ata ọnya bụ ihe anyị na-akụzi ya bụ mmadụ ịsa abụ jail time of imechi gị metalụ alright nke
ịbụọ wee bụrụ dịka onye nna ya ji ihe dịka ọgwụ ọ tụrụ nne ya ọgwụ wee nụ ya enwere any effect on the children? Mba, ngabe ewere any effect on the children. Sọsọ nya bụ nna gị ka ọ ga-ata ahụhụ n'ụwa ya nke a maọbụ n'ụwa ya ọzọ. Ngabụ bụ obele njọ, obele alụ, maka na ewelu nnekwu alụ wee obele alụ. Nke ikpeazụ bụ kedu ihe mmadụ igwu nsị ya nsị kpụkọ nnọọ mmadụ na-egwu ya egwu ka ihe o nna ọngụnwa abụ na ngụwa lọrụ nla abụ ibe ị ga-eme bụ jee chụọ aja na mmiri ka dị nlọ mezue maka na nsị bụ ego nsị bụ that is mmadụ na-egwu na nsị ị na-egwu na nsị mana ọgayala ị ga-abụ wee hey nnegwute ebe ọma na chi imelụ gị my brother. Mgbe ihe menụ arọ m ụra nwanne ụnyaahụ jee chụọ aja na mmiri ka isi ilie that dream ka amosu dabana gị mgba danana gị ya na-abịa ekwesịrị ije chụrụ gị aja na mmiri ekwesịrị ịga chụrụ gị aja na chọọ ndị nọ na be anyị maọbụ ichelụ nnalue ebe a nọmba agada bụ nọmba my PA ịkpọ onye ọ ga-eget to me. Daalụ. Hello. Odogwu nwanne m ekenekwa m gị ka ime. Daalụ wee tekwa onu ka ndị ọzọ na-anụ ihe ị na-ekwu. Daalụ. Na iwere accident ofu onye nwa kedu nke bụ ofu onye aghọtachara m detin oke moto ka iji wee gbuo the person ọ bụ na ijili moto wee gbuo mmadụ ibe igbe nke afọ bụ njọ ị na-amara ụma ịmara ụma wee kụgbu the person na mana ibe ị ga-eme bụ na ị ga-etiresi be ndị ahụ maka na mmadụ ka igburu na igburu ọkụkọ ọ balasiri ike ihe etiresi be ndị ahụ ọ bụgodu na ego ka ị nyere inyebe ego ma ọ jụọ basịba na gwa na ịmara ụma bụ na ịmara ụma afta ka ị gbasara ọsọ dị hotel jụọ oyi tiresi ebefa. Yes. Thank you very much. Daalụ. Hello. Hello. Odogwu nwanne m daalụ ka ị ime. Good morning. Onye nnukwu nwanne nna ya medụsịrị ihe dịbe ha anya ụmụ ihe alabi na-agụ ma akparịkọ. Unu ga-edute ndị na-akpụ alụ na be unu abụcha alụ wee dozie anya bụ akwali ọmụmụ ma ndị otu ya. Mana ka ikewalụ onwe gị ikewalụ onye mụrụ gị ikewalụ mgbọrọgwụ gị ọ dịrọ possible. Obi ka ịma iropụla obi ebe abụ ka bụ nnukwu ngwulu unu nnukwu obi mana ọ bụgodo uli na ọma ndịzi ebe abụ ọ dị bụ bifo iwe ike ichenji direction tinye ebe ọzọ. Anyị ga-ese ndị ego eme ya na be unu nọkwa be unu ka ị chọrọ ka emezi ya ka ị chọrọ ijọs ụcha ka ime ya na ekwe mụ na m ga-edozi gị na be unu ka a ga-eme ya. So ise ndigodo ego ka m gwakwa gị dibịa ga-ejebe unu akpụ ala akpụcha dibịa nọdụ bụ unu na-akụziri ụmụnne gị otu a ga-esi wee dozie ịghọta gị. ma njem enwere ike ise ndị mmadụ o je kụzielu unu otu esi eme ya mana ọnnaluo na Naịjirịa. Ị ga-ekpọ ya mgbe ọ bụla ị kpọrọ ya ọza gị m. Daalụ. Hello. Hello. Sabali dudu baba.
join Nestabali onye Yoruba. Okay. Kemgbe m batara so ọnwụ enyi nwaanyị mmiri ara bụ na anyị. Mgbe anyị ji apụ. Anyị na anyị. Agba ego nọ n'anyị. Ugbu ya na ọ ga chelu ga-abịa kere send ya na. Agwa ma agba ego. Mgbe duda gị ebe a ka nya na-ekwe. Hello nna anụmanụ ị na-ekwu. So the girl na family ha jụ na mụ aga alụ the girl. Jezie si na aga wepụ dị afọ ime ntụbara ya. So after some last week na so the girl abịakwa na dị ime apụgo. Na dị ime apụgo so eje m n'ụlọ ọgwụ place visit the girl. The family anọ ọfụma sị na mụ aga akwụ ụgwọ dị ụlọ ọgwụ. Maka mụ asị ha na mụ na-ewepụ afọ ime na mụ take care of the girl. Ọ bụ mwepụ gaba wepụrụ ya? Ka ọ dị ime ji adị apụọ? The family na-asị m na ọwụ ha wepụrụ na afọ ime ji aka ya apụ. The afọ ime ji aka ya apụ. Ọ bụ na o ji aka ya apụ, ọ bụ na ba gwagala ya dat mana ị ga-edozi ya. Ọfụgo? Okay, but na mụ abụọ bụ ụgwọ dị ụlọ ọgwụ onye mere nji ekwu. Okay. Maka mụ asụpọtụ. Yes, ọ bụrụ na dị afọ ime ji aka ya apụ, ị ma na ị ga-take care of the girl. Mana ọ bụ na ọfa wepụrụ ya ewepụ, onye nyụrụ nsị kpoo nsị ọnyụwo. Maka the family na-akọwa na ọkụdị ha wepụrụ ya na-anwụ ihe. Ọ bụ na ba gwagala that, no problem. Take care of the girl. Okay, sir. Okay, sir. Daalụ. Ọ bụkwa dị gagwa ntị ya. Gaanụ ntị ka nkọwalụ na ibe, my brother ga ntị. Ọ bụgodị ụlọ ị na enyi gị nwaanyị jele iwepụ afọ. Wee webe problem, ma o wepụ gị ewepụ already. Iwe ka save life ya. Okay. Ọ bụ na ngwa ji the money, ị ga-save life ya. Mana m wepụ afọ ịma na ego ga-adịrị ya. Yes. Ịghọtago? Nke ahụ bụ enyemaka ka ị na-enyelụva. Nke ị chọrọ ime kịta bụ enyemaka ka ị na-enyelụva. Ịghọtago? Enyemaka ka ị na-enyelụva. Ya bụ ya. Daalụ. Thank you, sir. Hello. No, good morning, sir. Good morning, nna. Daalụ ka ime. Adamma, sọba baba. Sọba dudu baba. Ka ime. Adamma. Isi oge nchọrọ eju gị. Ngwa jụọ. Ya, mmadụ n'ọlụ ka o weta ka ya o wee promise n'ime dollar na ọ ga-agbada transfer 8 million naira. That club ezigbo ihe ka ọ bụ. Ezigbo ibe ka ọ bụ. Ihe eje chụọ aja ka ị baki anya up. Ka the thing mezue. Okay, even say my car bụ nnọdụ self na mmiri na-akọta nnukwu azụ. Ọ ife ọ bụ ezigbo ife ka ọ bụ. Daalụ.